Ụmụ akwụkwọ ndewonu. Aha m bụ Dr. Onyinye Amamgbo. Ihe ọmụmụ anyị nwe bụ amụmamụ asụsụ Igbo. N'asụsụ Bekee anyị na-akpọ ya GST 109. Ọ ga-abụ na elofuo ya, anyị amara ihe a na-akpọ ya na Bekee. Ihe ọmụmụ a nwere ebumnuche ya na-atụ anya na mgbe emesịrị ya na anyị ga-enwe ike ịmata. Nke mbụ bụ na anyị ga-enwe ike ịchọpụta akụkụ arụ dị iche iche na-enye aka n'ịkpọpụta mkpụrụ edemede maọbụ mkpụrụ okwu otu ọ kwesịrị. Ọzọ bụ na ọ ga-enyere anyị aka ịmata akara edemede anyị kwesịrị itinye n'ihe anyị na-ede wee mee ka ya nwee nghọta doro anya. Ọzọ bụ na ọ ga-enyekwara anyị aka ịchọpụta mkpụrụ edemede ndị ahụ yiri ụdaume ma ha abụghị ụdaume. Isiokwu anyị ga-eleba anya kpọmkwem bụ nkọwa ọganokwu maọbụ njiakpọ okwu maọbụ ngwa okwu. Ọ bụrụ na ị kpọrọ ya ọganokwu, ị kpọọ ya njiakpọ okwu maọbụ kpọọ ya ngwa okwu. Ọzọ bụ akara edemede nke ndị Bekee kpọrọ punctuation mark. Ọzọ bụ nyere ụdaume. Isiokwu nke mbụ dịka anyị kwuru bụ ọganokwu. Ọ bụrụ na ị kpọrọ ya ọganokwu, ị kpọọ ya njiakpọ okwu maọbụ ị kpọọ ya ngwa okwu. Ha atọ na-akọwa otu ihe. Ndị Bekee kpọrọ ya speech sound. Gịnị bụ ọganokwu? Ọganokwu bụ akụkụ ahụ mmadụ dị iche iche na-enye aka n'ịkpọpụta mkpụrụ ụda asụsụ. Akụkụ ahụ mmadụ na-enye aka n'ịkpọpụta mkpụrụ ụda asụsụ. Ọ na-enyere anyị aka ikwu okwu nke ọma. E nwere ọtụtụ akụkụ ahụ mmadụ nwere. Anyị nwere ụkwụ, anyị nwere aka, anyị nwere isi, anyị nwere imi. Mana nke anyị na-elekwasị anya kpọmkwem bụ ndị nke anyị ji akpọpụta mkpụrụ okwu dị iche iche. Ndị nke ga-abụ ọ bụrụ na anyị enweghị anụ, ịma na anyị agaghị enwe ike ịkpọpụta mkpụrụ okwu otu ọ kwesịrị. Ọmụmaatụ ndị ahụ gụnyere egbugbere ọnụ abụọ, eze na ire, akpụ wee dịrị gaba. Enwere eze elu na eze ala. Egbugbere ọnụ enwere egbugbere ọnụ na egbugbere ala. Otu a ka ọ dịkwa n'ile. Enwere ukwu ile, enwere ihu ile, enwere imi ihu ile, enwere azụ ile wee dịrị gaba. Ọ bụ ndị a niile na-enye aka n'ịkpọpụta mkpụrụ okwu. Ọganokwu ekewara ya ụzọ abụọ. Nke mbụ bụ njiakpọ ike, ebe nke abụọ bụ njiakpọ jụụ. Njiakpọ ike ka ndị Bekee na-akpọ active articulator. Njiakpọ ike bụ ndị na-agagharị na-achọ njiakpọ jụụ ka ha abụọ bịakọ ọnụ ma mepụta mkpụrụ ụda asụsụ. Ọmụmaatụ njiakpọ ike bụ egbugbere ọnụ ala, eze ala wee dịrị gaba. Ebe njiakpọ jụụ bụ ndị na-anọ jụụ dịka aha ya siri dị, na-eche njiakpọ ike ka ha abụọ bịakọ ọnụ ma mepụta mkpụrụ okwu. Ọmụmaatụ ndị nke a bụ egbugbere ọnụ elu, eze elu, nyụrụ wee dịrị gaba. Isiokwu ọzọ anyị nwere bụ akara edemede. Gịnị bụ akara edemede? Nke a bụ akara ndị ahụ dị iche iche eji achọ edemede mma site n'itinye ha n'edemede iji zipụta aka nke odee ebe ọ pụrụ iche. Ndị Bekee kpọrọ akara edemede punctuation mark. Ị nwekwara ike ịkpọ akara edemede maọbụ inye nkọwa akara edemede dịka akara a na-etinye n'okwu ọnụ mmadụ iji mejupụta nghọta ma mee ka ihe o kwuru doo anya otu ọ kwesịrị. Abịa n'asụsụ Igbo, asụsụ nwere nka dị iche iche dịka ọ dị na Bekee. Anyị nwere nke ọsụsụ, nke ọnụnụ, nke ọgụgụ. Nka ndị a na-enye aka izipụta akara edemede otu ọ kwesịrị ma nye nghọta ebe ọ dabara. Enwere akara edemede dị iche iche. Anyị nwere kpọm, anyị nwere akara mkpu, anyị nwere akara ajụjụ, anyị nwere akara uhie, anyị nwere kpọmkpọm, anyị nwere akara ngudo, anyị nwere kpọmrịkọm na ọtụtụ akara edemede ndị ọzọ. Mana nke mbụ dịka m kwuru, kpọm bụ akara edemede na-achịkọta ihe mmadụ kwuru ma gosi na ọ bịawo n'isi njedebe. Iji wee maa atụ,
ọ bụ na nsị mmadụ aha m bụ Onyinye kpọm, ihe ọ na-akọwa bụ na ekwuchago m ihe m chọrọ ikwu. Abụ m onye nkụzi ikpọm, abụ m nwata nwaanyị ikpọm. Ọzọ bụ akara mkpu. Akara mkpu bụ akara edemede na-egosipụta ihe mberede, ihe mberede dakwasara mmadụ n'ike, maọbụ ihe dakwasara mmadụ mgbe ọ ga-atụghị anya, maọbụ ihe mmadụ hụrụ n'ike. A na-eji akara mkpu ezipụta ya. Ịma atụ: ewo agwọ atagbuo gị, chei ewu ata gị igu n'isi. Ị ga-eji akara mkpu wee zipụta ya. Anyị nwere akara ajụjụ. Akara ajụjụ bụ akara eji ama ebe mmadụ si maọbụ ebe mmadụ jere, ma site n'akara ahụ gosipụta ya. Ebee ka i si? Olee onye ị bụ? Gịnị bụ aha gị? Nwere akara ajụjụ. Anyị nwere akara ngudo. Akara ngudo bụ akara na-ezipụta na ihe mmadụ na-ekwu dị mkpa karịa. Nwere akara ngudo na-ezipụta ya. Anyị nwere akara rịkọm elu. Anyị nwere akara uhie. Akara uhie bụ akara edemede na-enye aka iji wee gosipụta ihe mmadụ na-ekwu mgbe ọ na-eme ya, maọbụ iji gosi na ukwuu na-eme ihe ọ na-ekwu ozugbo. Obi na-agba ọsọ, Ada na-esi nri, nne m na-ete ofe, wee dere gawa. Nyirudume. N'asụsụ Igbo, nyirudume bụ mkpụrụ ụda asụsụ mee na ne nke a na-ejikarị imi akpọpụta ma mee ka o nwee ụda aka ya. Ihe mere eji kpọọ ya nyirudume bụ ndị a: o nweghị njiakpọ na-egbochi nke ume. Mgbe a na-akpọpụta nyirudume, eke akpịrị maọbụ mkpụ ụda na-ama jijiji. Ọ na-ebukarị akara ụda olu dịka ụda ume nke mgbochi ume anaghị ebu. E nwere njirimara nyirudume. Nke mbụ bụ na nyirudume na-akwụrụ onwe ya ma nwee nghọta nke aka ya. Nke abụọ bụ na ọ bụ ụda imi, n'ihi na ikuku na-esi n'ọnụ apụta mgbe a na-akpọpụta ya. Ọzọ bụ na nyirudume na-ebu akara ụda olu dịka e kwuburu na mbụ. Ọzọ bụ na nyirudume mee na ne nwere ike ịkwụrụ onwe ya ma nwee nghọta zuru oke. Ndagba nyirudume. Mgbe ọbụla a na-ekwu maka nyirudume, ihe ọzọ na-esochi ya azụ bụ ndagba nyirudume. Gịnị bụ ndagba nyirudume? Ndagba nyirudume bụ ndagba maọbụ iwu na-achịkwa nyirudume na mgbochi ume, igosipụta otu ha si agakọ na mmetụta ha abụọ nwere na mkpụrụ okwu Igbo. Dịka iwu a siri dị, e nwere mgbochi ume ndị na-eso mee na ne. Mgbochi ume ndị na-eso ha mee na ne na-agakọ ọnụ, nke ọtụtụ n'ime ha gụnyere mgbe egbugbere ọnụ abụọ na-akpọpụta okwu dịka b, p, gb. Ọmụmaatụ: mgba, mbe, mbụ. Ọmụmaatụ: pe, mpe, mpụ. Ọmụmaatụ: gbe, agba, mgba, mgbede, edere gaba. Ọzọ bụ nyirudume ndị eji egbugbere ọnụ na eze akpọpụta dịka fe na ve, mfe, mvọ, edere gaba. Ọzọ bụ mgbochi ume ndị a na-esi n'eke akpịrị akpọpụta. Nwekwa mgbochi ume ndị a na-abụ mgbe a na-akpọpụta ya, mkpụ ụda na-ama jijiji. Ihe niile a bụ ihe anyị nwere ike ịkwụ na nyirudume. Ndewonu. Oluzi unu gụọ akwụkwọ unu nke ọma. Akwụkwọ ahụ unu Handbook GST 109. Unu na-akụzi ebe a gburu ihe ewu na-eri karịa ka ọ dị na ihe nkwupụta a. Unu gụọ ya nke ọma, unu ya aghọta ya karịa. Ụbọchị nta ka anyị chụọ unu n'Owere nchi ụmụ akwụkwọ. Ndewo.